Igbo ndị ọma na-ege m ntị, Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekele m ụnụ, birikwanụ, ngọzi dịrị ụnụ. Ihe ọbụla nke unu na-eme ya gaziere ụnụ. Ọpụpụ na mbata ụnụ, ihe ọbụla nke unu bisara aka ya bụ ngọzi. Ọ na-eme n'iru, ụnụ anọdụ n'azụ. Ọ na-eme n'azụ, ụnụ anọdụ n'iru. Ọ na-eme n'iru na-eme n'azụ, ụnụ anọrọ n'etiti. Ihe ọjọọ ọbụla agaghị akpụ unu ihu. Chukwu ya agọziri unu, gọzie aka ọrụ unu. Ihe ọbụla nke unu na-eme were enweta ego, Chukwu ya agọzie unu, gọzie ụmụ unu. Aha m bụ Nwaada Ugochi. Abịakwa m ọzọ n'ịkụziri unu otu esi asụ Igbo, omenala Igbo nakwa ihe ọbụla gbasara Igbo. Obi na-atọ m ụtọ nke ukwuu. Obi bụ m sọ aṅụrị na abụ m nwa afọ Igbo. Ọ bụghị onye ọbụla bụ nwa afọ Igbo ma uru ihe o nwetara, mana ekele dịrị Chukwu na ama m ihe nwetara. Asụsụ Igbo atọka. Abịara m ka m kọọrọ unu ihe gbasara mkpụrụ edemede Igbo, ya bụ abịdị Igbo. Ọ bụrụ na ụmụ gị nọ nso, biko kpọkete ha ka ha gere ntị n'ihe m na-ekwu. Mkpụrụ edemede Igbo bụ ihe a na-akpọ alfabet n'olu Bekee. Ị nwere ike kpọọ ya mkpụrụ edemede Igbo maọbụ abịdị Igbo, ya bụ alfabet n'olu Bekee. Mkpụrụ edemede Igbo dị 36, ya bụ 36, ebe alfabet ya nke oyibo dị 26, that is 26. Gịnị kpatara mkpụrụ edemede Igbo ji wee kara nke oyibo, ya bụ alfabet? Ọ bụ maka na abịa na mkpụrụ edemede Igbo, enwere ndị na-agba abụọ. Ngwa gee ntị nke ọma. Abịa na mkpụrụ edemede Igbo maọbụ abịdị Igbo nke ọbụla, enwere ndị a na-akpọ ụdaume, nwee nke a na-akpọ mgbochi ume. Ụdaume bụ vowel sound n'olu Bekee, ebe mgbochi ume bụ consonant sounds n'olu Bekee. Ụdaume ya bụ vowel sounds dị 8, ya bụ 8 n'olu Bekee, ebe mgbochi ume dị 28, 28 n'olu Bekee. Abịakwanụ na ụdaume Igbo, ịmatụ ụdaume ka m gwa unu ihe bụ ụdaume Igbo. Ha bụ ndị a: e, i, e, o, ọ, u na ọ. Ha bụ ụdaume, ya bụ vowel sounds. Ha dị 8, 8. Abịa na mgbochi ume Igbo, mgbochi ume ya bụ consonant. Ha bụ b, gb, dere gabazie. Ha dị dịka nsikwu na mbụ, ha dị 28, ya bụ 28. Then abịa na mgbochi ume Igbo ahụ, enwere ndị a na-akpọ ụda mkpị, nwee ndị a na-akpọ ụda nge. Ụda mkpị wu ndị ahụ na-agba abụọ. Ịmatụ gbe, nye, nwe na ndị otie. Ụda mkpị ahụ dịkwa na 9 maọbụ 9, ya bụ 9. Ebe ụda nge bụ ndị ahụ dịrị onwe ha, ha agbanye mkpị. Ha bụ ndị a dị otu ha agbanye mkpị. Ha dị 19, ya bụ 19. Abịakwana n'ụdaume Igbo, ekekwere ụdaume Igbo, ya bụ vowel sound nga abụọ. Ha bụ ụda mfe na ụda arọ. Ke ndị a na-akpọ ụda mfe? Ụda mfe bụ ndị a na-akpọ ndị otu a, ebe ụda arọ bụ ụda ndị otu e. Ụda mfe na ụdaume, enwere ụda mfe nwee ụda arọ. Ụda mfe ị nwere ike ịkpọ ha ụdaume otu a. Ụda arọ ị nwere ike ịkpọ ha ụdaume otu e. Ụda mfe bụ ndị ahụ na-adịkama mfe ma ị na-akpọ ha n'ọnụ, ha adịghị adịcha arọ ma ị na-akpọ ha n'ọnụ. Ha bụ ụdaume otu a. Ha bụ ndị a, e, ọ na ọ. Ebe ụda arọ bụ ndị a na-adị arọ, ha bụ ụdaume otu e. Ha bụ ndị e, i, o na u. Ka ịfụla ka m si wee kwuo ya kịta. Ama m na ịmụtara ihe dị oke mkpa na ihe a nkụzi. Biko unu echefukwala isonye m n'iru akwụkwọ nke bụ Facebook nakwa na YouTube, Nwaada Ugochi. Chukwu gọzie unu. Ama m na unu mụtara ezigbo ihe n'ihe nkụzi. Chukwu gọzie unu.